anyị ga-ekele Chineke onye kpọtara anyị n'ụra n'ụkụtụ maka na ọ dịghị izi mmadụ ịlakpụrụ ụra arahụga nrọ niile garịa bụ ebe niile ị gara na nrọ tete na-enweghị nsogbu onye rahụ tete ya kelee Chukwu ebe anyị kelere uche na akwụkwọ nsọ nkwanye ihe akwụkwọ nsọ gwara anyị akwụkwọ Polycarp akwụkwọ Pọl akwụkwọ Pọl gwara anyị okwu taa pụtara m ụtọ n'obi tupu ị ga-emechi anya gị ka anyị were abụ otuto nye Chineke si ya ibe maka ọbụla ebe ha na-eri. Father, come down and manifest thy power. Oh Lord, come down and magnify thy power. Rock of ages, come down, oh, and magnify thy power. Oh Lord, come down and magnify thy power. Beginning, come down, oh, and magnify thy power. Oh Lord, come down and magnify thy power. Ekpere nkịtị, ekpere ụtụtụ, gụlite abụ, ịnọga ọrụ atọ mmenji kọnda, ya nwụrụ ọgụgụ ụlọ ha. Psalm 121 ọsọ, our Lord our God neither sleep nor slumber. Man, ụdị mkpọkụrụ bịa nwụrụ enweghị m ike ikili, m sleep or slumber. Ọwụrụ, kasị chọọchị agaala digital, ewere digital metụta chọọchị oyi, chọọchị na-eshiwo digital. Ka ọ gara digital ọ gara aga ịmata ọnọdụ gị ịmata ihe gị na-bekee na-aga biko ihe gbasatara uri ha bido n'uri kpee ekpere anyị kelee Chineke anyị bụọla chi kpee ekpere Obinigwe nke atọ. The chant of aging. Oh, nna ọ bụ ụwa sọrọ ka ndị a na-agaghị aga o nweghị onye ọbụla iputuru hand into his abdomen na-ada enwe nsọpụta. Nna kedu m abụ nwangwa ka m na-enweghị ihe mma na-anaghị ụwọ mmalite m na-anaghị ụwọ ọgwụgwụ m welite anya elu m na-ele gị welite gị lele m ọ bụ ya na m na-aga na-agakọ nsọ n'obe dị asọ ledị m ka mgbe nne gbara amụ m nna nwụọ m awụ m ndị nne gị ka m tụkwasịrị obi ka gị ụwụ na m ree ndụ taa onye lụrụ nwaanyị ga-aga lụọ nwaanyị lụọ nwaanyị na-eme ha mgbe ọ lụrụ nwaanyị ọ nwere ihe mere onye ma ejiri gaga lụọ nwaanyị na ụmụazị ọgbọ m na-alụ nwaanyị nsị mba aga m alụ nwaanyị ka m agaghị abụrụ m ihe ọjọọ Chineke na onye ọbụla sịte m ihe ọma ga-eme m adịdị mma ada ekwebụrụ ihe ọjọọ na-eme isi onye ọgwụgwọ ya ụwasị ọgụda bụ ihe ọma na nna m ga-ewere ụtarị apịa m pịagbuo onye ọgwụ tem na-esi ọpụta ya ga-elili nna m ya nwa adịli nna m mpụta ụpụtụ m ga na adịli nna m guzuru kpọkụọ ya ezi nna m kụlie gawara m agha agbe nna m mụrụ onye ọbụla gburu nna m Chineke nna gbugburu onye ọgwụ egbe gbagbuo onye ọgwụ lafa na gwara m agba ya ewezụgasị ọrụ ụsọ asị ọbụ ihe ndị ọgọ m nachila m ihe m jiri wu nwokorobịa ụda nga m na-awụrụ nga m na ngarụ ndị ọgọ m nwoke debe n'ọlis edilis ahụ ote Obinigwe prakwatule deklarado dis wọ deklarado ewezụgasị ọgọ m nwe onye nwụrụ anya ukwu maka Chineke ụda nga m na ụdụ nga m na ihe niile m jiri biri nda ha nasịrị m ya ruo ihe m na-amadị ha ọkpọ Imo asị bịa be ngwa ogogo onye nwe onye anya a ga-agwa gị mmadụ na m na-agụ onye anya mpapụ onye anya ugwu ọgba nne ekpere nkata gị nọ nga asa ogu asịje gị ọfọ akụje gị mpete eri gị nọ nga asa ogu asịje gị ọfọ akụje gị mpete eri nna m ọrụ ya anya ugwu Obinigwe nna m ojiga na mosgo mere wallet fega na za akpa ya gahuje nwoke ji waterproof washiri efu ụmụ ogbenye ego oji katapila bulldozer mere forklift ọ na-eji eriri nwanji nna m were mbibi biwuere m nna di m ọgụ yelo mụgharịkwa dọkwara nke agwa ọgbamsị nna m ọ dị gridi ndị ụmụ ọ fọrọ gị a sị emaghị ekpere gị gbamụ ọnwa iwu ndị Christian mother ekpere na CWOB gara aga ekpere m kwụgatụkwa ruo echi ndị
agala digital. I got digital way. Any like that English. Agree, etc. Man, English in general. Muno mama agala para digital. Ya wa Latin. I get Jolundu room. Olundu Ndetali. The Vatican Voices. St. Peter's Basilica. Ngana ge baruba. Apa mpala? Ngani. Asik baba singapore nganga mama. Asik baba singapore. Wongo sina na ga. Ngane news. Na meme jisela ha church oyi. Obla digital. Onye nwe mu dominum. Yeso Kristi mu. Nnam hulite welu. Exclamously lantum. Adenami yesekola. Ewo. Nnam hulala domine. St. Peter's Basilica, Rome, Italy. Paternas requiem celis. Sanctificentum nomentum. Ebe. Averia reguntum. Fia voluntas suam. Averia reguntum. Fia voluntas suam. Tuntum bawra butu. Igo na tumbu. Ele ka tum na tum. Iwo ba tuntum. Ele na ku no. Eh? Ka kele ti na ka kate. Kishi ga habu ga ali gbo mo gana. Ma ga na lemas. Ge gbo lemas nde tum. O ba tuntum bo wa ga fo. Ndo bo yo, ndo bo bra tuntum bo ka ke gbo no ba. Awo so cha ga la digital. Tum na ba ba to be tum ai si ga mo tum hong bru ge bu tum ha o te nan dum wo kwado ndo bo ba tum ba tu bantaya Ha to pasa tum ka ndo ba sele pa to fatika ba ha shakia fa se ka wa fa go e be kwado ko tun china ka kwado tem nora u jo bi ma sam mure be na ko abu to ye mbi da bo nden se ri ba ne hu ba u sa yi da ge ba ka hu tum etu kwa geto etu munno ele hem na kudu na gaga ele hida jam afu church agala digital ahem ko ko la na tu ki bure kan na da wa tin hawo aw ibo da lati me na wa ma wa tra na lata ma kana aka fere yi awu dan tre da hime awu dan tre aguru dunya ni share rote akada ma aka kra mo mo ma aka mo ga ure ko eko Chineke mpara no eko para nkara no na egbe ma wa na ego pakra no bia guys we ga na ego ni che ga brush ga tumbo le nwa ya ma no na US bro work na phone sim na ya de be de ta 19 December sim che dia de bro ko tum polite ga se kai bebre ure esigbote Mrs. Ebere Okereke o meziri obi di e one ni dato muye la ha di e ko imuye zo bele muye zo ta birthday ile ti na para ko one ni dato mo ka bi na bed bug o so se ta muye na mo ka bi na bed bug o ka la kuli na change o tu kuli kili shema
gịnị onye tumtumtum ihe ọ dịghị ma na-awụda ọgba tumtum Kaka mbaya kanula. Mabia. nwatakịrị mmadụ nsọ nwere na ote chọrọ ndụ ya na ote chenye Chineke n'aka si Chineke biko lekwe ebere Okereke zọwa ya dube ya n'ụzọ niile ihe dị na ọ na-ahụ n'ala Amerịka wa ebe ọ gara egwu nọ na-arụta ọrụ ya na di ya nọ na bedbọk na-arụ ya na onwe ya nọkwa na USA na-arụ onye nwaanyị ga na-eziri ọkụ na-ebi n'ụzọ ya niile gị bịa ga were tumtumtum were ọgba tumtum si gbachie nwatakịrị ebe tide ogodo agwa ọkụrụ bụ ana m atụpere gị ọdụ nwunye digo ndị ọcha enweghị ike inye gị vusu enweghị ike inye gị vusu mmike chambasa n'aka ebere chukwu nne m happy birthday edigile gị n'ime ọbara Kraịst wee gị tii n'ime ekpere nwaanyị ajọ ọbụla asị na ekpere na gị mekpere gị ahụ mekpere gị ogologo ndụ na ahụ isi ike abịawaro achịwaro onye ọkwa ọbịa ọgbaghasa ụkwụ ya edebere ọgbaghara ka oge osibe nna ya bụ ya bịa mana na-ekwe happy birthday gị mege gara tumtum gị na-agụ tumtum gasa m Sata akpọrọ Sata ka ịta ịkwesịrị ị na-aga lamentation maka ebere gị emewere m mma lamentation ma nkọwakwa Daniel agụ m agaba nwa mgbe